Udo dịrị unu ndị otu Kristi. Ana m anabata mmadụ niile na aja misa nke ụbọchị tata n'ụka nke 30 n'oge na-adanyeghị na mmemme n'ụka. Na aja misa ọ bụ masị inye ekene maka ihe o bu n'obi dịka Lady Amaka obi anwụ si yọọ maka ọgwụgwọ nsọ nke Chineke na nchekwa ya ebe Sista Camelia Odom nọ dịka ndị ụka St. Clement Pope si yọọ. Ọ bụ maka nchekwa nke Chineke na nduzi nke Chineke nakwa ihe dị mkpa nke ezinụlọ Sir and Lady Chinedu Akolisa si yọọ. Ọ bụ masị inye Chineke ekene maka ihe ezinụlọ ya bụ n'uche dịka Sir and Lady Silvanus Egbunam si yọọ. Ọ bụ masị inye Chineke ekene maka ịdị mma ya n'ebe ndụ ya nọ n'ụbọchị tata bụ ụbọchị ọ na-echeta ọmụmụ ya dịka Ebele Obiora si yọọ. Ọ bụ masị inye Chineke ekene maka afọ ọma ya nakwa itinyere ya otu afọ dịka Chinonso na Kamsi n'ebe Chinonso na Kamsi nọ dịka Chinonso Adumekwe si yọọ maka ihe o bu n'uche dịka Lady Beatrice na Lady Blessing Okeke si yọọ. A nakwa yọọ na aja misa maka ezumike mkpụrụ obi nke di ya Chief Moses Chiemeka Okorama dịka Barrister Chima Okorama si yọọ. Ka anyị werezie na ihe ndị ọzọ dị anyị mkpa chee Chineke n'ihu, were otu olu na otu mmụọ kpọkuo atọ n'otu dị ngọzi dịka anyị na-ebido aja misa nke a. Nna ha nna na nwa na mmụọ nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye dịrị unu niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukarịsti ya site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị loghara elogha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri Nna na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke jikere na-emere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'elu kasị elu.
anyị ekene gị n'ihi nnukwu ebube gị. Ozebụwa ka anyị rịọ ha rịrịọ. Chineke pụrụ ime ihe niile, onye dị ndụ ebi ebi, mee ka okwukwe, nchekwube na ịhụnanya anyị na-abawanye, ka anyị were obi ịhụnanya na-eme ihe ị gwara anyị, were tosi iketa oke na ndụ nke ikwere anyị na nkwa, site na dị nwere anyị Jesu Kristi nwa gị, onye gela anya dị ndụ na-aghachi ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa tụ ụwa niile. Ihe ọgụgụ wetara n'akwụkwọ Ọpụpụ isiokwu imegbu nwanyị isi mkpe na nwambịa. Iwe m ga-ebuso gị ga-ere ka ọkụ. Akpọgbukwala onye ọbịa, emegbukwala ya n'ihi na o nwere mụrụ bụ ndị ọbịa n'ala Ijipt. Emegbukwala nwaanyị isi mkpe ma ọ bụ nwa na-enweghị nne na nna. Ọ bụrụ na unu emegbuo ha, ha bekuo m, n'ezie aga m anụ mkpu akwa ha. Oke iwe m ga-enwu ka ọkụ. Aga m eji mma agha
egbu unu. Mgbe ahụ ka nwunye unu ga-abụ nwaanyị isi mkpe. Ụmụ unu ga-aghọ ndị na-enweghị nna. Ọ bụrụ nwa ogbenye si na agbụrụ ndị nke m ka unu binyere ego, anakwala ya ọmụrụ nwa, atụkwasịla ya ụma. Ọ bụrụ akwa mkpuchi onye agbata obi gị ka ị chere na-agba ibie, hụkwa na ị cheghachiri ya azụ tupu anyanwụ adaa, n'ihi na eleghị anya o nwere ike bụrụ so otu akwa mkpuchi ahụ ka o nwere iji kpuchie ahụ ya. Ọ bụ gịnị ọzọ ka ọ ga-eji raha ụra? Ọ bụrụ na ya bekuo m, aga m anụkwa olu ya, n'ihi na abụ m onye obi ebere. Okwu nke usekwu ụwa.
ọgụgụ e wetara n'akwụkwọ mbụ Pọl dị nsọ degara ndị Tesalonika isiokwu: unu site na ikpere arụsị tụgharịa wee bụrụ ụmụ odibo Chineke. Ugbu a unu na-eche ọbịbịa nke nwa ya. Unu hụrụ ụdị ndụ anyị biri mgbe anyị nọ n'ụlọ, ụdị ndụ ahụ anyị jiri kụziere unu ihe, nke mere unu jiri bụrụ ndị na-eso ụzọ anyị na ụzọ onye nwe anyị. Ọ bụ ya mere unu ji were aṅụrị nke mmụọ nsọ nabata ozi ọma, ọ bụrụgodị mgbe ahụ ọnwụnwa dị iche iche gbara unu gburugburu. Otu a ka unu si bụrụ ndị anyị na-ele n'agbata ndị niile kwere ekwe dị na Masedonia na Akaya, ebe ọ bụ na site n'aka unu ka okwu nke onye nwe anyị malitere ịgbasa, ọ bụghị sọ na Masedonia na Akaya dum, kama akụkọ banyere okwukwe unu nwere na Chineke agazuola ụwa niile. Ọ dịghị mkpa ka anyị kọwara ndị ọzọ banyere ya. Ọ bụ ndị ọzọ na-akọrọ anyị otu anyị si bido ọrụ n'etiti unu, otu unu si wepụ aka n'ikpere arụsị ma tụgharịa unu na Chineke, na otu unu si bịa bụrụ ụmụ odibo eze Chineke dị ndụ, na otu o si bụrụ na ugbu a unu na-eche Yesu nwa ya, onye o bilitere n'ọnwụ, ka o si n'eluigwe bịa zọpụta anyị na-emekwata ahụ na-abịanụ. Okwu usekwu Ngọzi dịrị eze ahụ na-abịa n'aha onye nwe anyị. Udo dịkwara ụwa, ebube dịkwara igwe. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị nsọ nke Matiu dere.
ndị Farisii nụrụ na Jesu emeela ka ndị Sadusii mechie ọnụ, ha gbakọtara otu ebe. Otu onye n'ime ha bụ onye ọkaiwu jụrụ ya ajụjụ iji nwalee ya, sị, onye nkụzi, olee iwu kacha iwu niile? Jesu zara ya sị, ị ga-eji obi gị niile, mmụọ gị niile na uche gị niile hụ Chineke gị n'anya. Nke a bụ nke mbụ na nke kachasị n'iwu niile. Nke abụọ dịkwa ka ya, ị ga-ahụ onye agbata obi gị n'anya dị ka ị siri hụ onwe gị n'anya. N'iwu abụọ ndị a ka iwu niile na amụma niile gbakwasịrị ụkwụ. Ozi ọma nke Ozebụlụwa. Otito dịrị Jesu Kristi. Ana m anabatakwa mmadụ niile ọzọ, na-ekene Chineke onye dutere anyị niile ka anyị sorokwe na aja misa nke ụbọchị taa, iji kene Chineke maka nchekwa ya niile n'ebe anyị nọ, n'ebe ezinụlọ anyị na ikwu na ibe anyị nọ. Anyị legharịa anya n'akụkụ anyị, anyị ga-ahụ na enwere ọtụtụ ihe Chineke megoro anyị nke anyị kwesịrị anyị leruo ya anya, anyị ewere obi anyị niile kene ya, n'agbanyeghị ka ihe si wee kpagide anyị. Ịhụnanya na ebere Chineke enwebeghị mgbe ọ hapụrụ ndị nke ya. Ya bụ, anyị na-ekene Chineke n'ụzọ pụrụ iche otu o si chekwa unu niile n'izu ụka, ndị gbara mbọ niile ha gbara, ndị jere ebe dum ha jere, otu Chineke si nọnyere anyị niile wee kpọkọtakwa anyị ọnụ n'ụbọchị taa dịka ofu ụmụnne, ka anyị wee jikọọ ọnụ wee fee ya ofufe. Ya bụ na ịhụnanya Chineke na-egosi n'ebe anyị nọ gosiri na Chineke anyị anaghị agbanwe. Otu ọ dị na mbụ ka ọ dị ugbu a, ka ọ ga-adịgide wee ruo mgbe ebighị ebi. Otito dịrị aha nsọ ya site na Kristi onye nwe anyị. Biko ka anyị lite n'elu bụra Chineke abụ iji wee kene ya. Ọ dị ya agbanwe, ọ dị ya agbanwe, ọ dị ya agbanwe, etu ọ dị ka ọ dị na mbụ. Ọ dị ya agbanwe, ọ dị ya agbanwe, ọ dị ya agbanwe, etu ọ dị ka ọ dị na mbụ. Ọ dị ya agbanwe, ọ gaghị ahụ gị gbanwee. Ọ dị ya agbanwe, etu ọ dị ka ọ dị na mbụ. Ọ dịghị agbanwe molie, ọ gaghị ahụ gị wee gbanwee. Ewo, etu ọ dị ka ọ dị na
ọ dị ya gbanwe agbanwe, ọ gaghị ahụ gị gbanwee. Ọ dị ya gbanwe agbanwe, etu ọ dị ka ọ dị na mbụ. Ọ dị ya, ọ naghị agbanwe mọlị, ọ gaghị ahụ gị wee gbanwee. Etu ọ dị ka ọ dị na mbụ. Ụdịrị Chineke m aga m afụtụ ya mbụ. Ụdịrị Chineke m aga m afụtụ ya mbụ, nwanne m. Ụdịrị Chineke m aga m afụtụ ya mbụ. Ụdịrị Chineke m aga m afụtụ ya mbụ. Ezi Chineke m aga m afụtụ ya mbụ. Ụdịrị Chineke m aga m afụtụ ya mbụ. Ụdịrị Chineke m aga m afụtụ ya mbụ. Ụdịrị Chineke m aga m afụtụ ya mbụ. Ịdị mma n'ezie, ịdị mma n'ezie, ịdị mma, ịdịrị obi m mmezi Chineke. Ịdị mma, Chineke ịdị mma, Chineke ịdị mma, ịdị mma, ezi Chineke ịdị mma, Chineke ịdị mma, Chineke ịdị mma, ezi Chineke ịdị mma, n'ụtụtụ ịdị mma, n'ehihie ịdị mma, onye na-abịa ọzọ ịdị mma, Chineke ịdị mma, Chineke ịdị mma. Praise the living God. Ka anyị nọdụ n'ala. Ịdị mma Chineke na-egosi ụmụ ya mere Chineke ji nye ụmụ Izrel iwu, kụziere ha ka ha ga-esi na-emeso ndị agbata ha omume. Dịka isi hụ n'ihe ọgụgụ nke mbụ si n'akwụkwọ Ọpụpụ nke agụpụtara anyị na ụka taa, Chineke na-akụziri ndị nke ya na onye ọbụla na-eso ụzọ nke Chukwu, onye ọbụla bụ nwa Chineke, ga-ewepụ aka n'imegide ndị na-enwe ka ọ dị ha n'etiti anyị. Chineke kpọrọ aha ụmụ nwanyị isi ikpe, ndị ọbịa, ụmụ na-enwe nne na nna, na ọ bụrụ ma anyị tinye aka anyị n'imegide mmadụ ọbụla, ọ kachakwa ndị na-enweghị onye ga-ekwuchitere ha ọnụ ha, na ya nwa ga-eji mma agha ya wee buso anyị agha. Onye ọbụla nwere akọ na uche tụlee uche ọfụma n'ihe ọgụgụ taa, ọwụ ihe na-eyi egwu. Maka na mgbe Chineke na-eyi egwu si itinye aka n'ihe dị otu a, aga m ebibi gị, onye ọbụla maara ihe kwesị iwepụ aka ya n'ụdị omume dị otu ahụ. Mana Chineke chetakwere ha na ihe merenụ o ji dị mkpa na ị gaghị emegide onye ọbịa bụ na anyị nwa bụ mmadụ dum bụ ndị ọbịa. Anyị bịara abịa n'elu ụwa, ụwa abụrụ nke anyị. Onwe onye n'ime anyị ga-asị na ọ ya nwa kere ụwa, nke na ị ga-eji aka wee dọkpụrụ wee bido na-azọgbu ndị ọzọ, na-emegide ndị ọzọ. Ya mere Chineke ji wee tinyere ya iwu nke ịhụnanya, na onye ọbụla bụ nwa Chukwu ga-ahụ onye agbata obi ya n'anya, ma ọ bụ onye ọbịa ma ọ bụ onye si esi bịa, maka na anyị dum bụ ndị ọbịa, ndị nọ n'elu ụwa dịka ndị bịara abịa, na emechakwa anyị nwa ga-ahapụ elu ụwa jewe ebe obibi anyị
bụ n'ala eze nke Chineke. Ya bụ na anyị tụlee uche n'okwu a nke Chineke gwara ndị nke ya, ajụjụ anyị ga-ajụ onwe anyị, etinyego m aka n'imegide mmadụ? Maka na ihe Chineke na-ekwukwe n'okwu ya bụ ikpe nkwụmọtọ, justice, ezi omume, ịhụnanya. Enweghị ebe ọbụla ịhụnanya na-adị ya bụ na ezi omume na imegide mmadụ bụrụ ihe nọ ebe ahụ. Ọ bụ na ya bụrụ ma ebe a na-emegide mmadụ, onwe ka ịhụnanya ga-esi wee dị ebe ahụ. Ya mere Chineke ji si anyị wepụ aka n'ihe ọbụla bụ imegide mmadụ, imegbu ndị na-enwe ka ọ dị ha n'etiti anyị, igosi ha nkarị, igosi ha ikikere. Ọ bụrụ na ịkpata ego, ịchọ ka igosi ndị ọzọ na onwe ihe ha bụ. Ịnọrọ n'ọnọdụ iwu maọbụ ọnọdụ ọchịchị, ịchọ ka igosi ndị ọzọ na onwe ihe ha bụ. Ihe dị otu a bụ ihe na-anaghị amasị Chineke. Ya bụ na Nwachukwu ga-agba mbọ yọọ Chineke amara ka onye ike nke ezi omume ka ọ hapụ itinye aka ebe a na-emegbu mmadụ. Ma ọ bụ gị nwa na onwe gị na-emegbu mmadụ, ma ọ bụ ị na ebe a na-agba izu ka a ga-esi megide onye ọzọ, zọgbuo onye ọzọ, ma ọ bụ na ịtụnyere alụ ka a ga-esi megide onye ọzọ, zọgbuo onye ọzọ. Ihe a bụ ihe na-agbawa Chineke obi, na Chineke ga-ebusokwa agha onye na-etinye aka n'ihe dị otu a. Ya bụ na ndụmọdụ Chineke na-enye anyị taata bụ ka anyị tụlee uche anyị, nyochaa onwe anyị, jụọ onwe anyị, anyị na-egosi ndị agbata obi anyị ịhụnanya site n'iwepụ aka na mmegide dị iche iche. Ịnọrọ ebe a na-ekwutọ mmadụ, na-agbasa n'ikuku ihe na-abụghị eziokwu gbasara onye ahụ ka e wee mebie aha ya, ka e tee ya unyi, ihe dị otu a bụkwa mmegide. Ọ bụ ihe Chineke na-asọ nsọ. Ga-enwe ihe ị ga-enye mmadụ ibe gị dịka onyinye iji nyere ya aka wee kpọpụta ya n'ọnọdụ ọjọọ, gị kpachie ya. Ihe dị otu a bụkwa mmegide. Ọ bụ ihe na-agbawa Chineke obi. Gaa nọrọ n'ọnọdụ ebe nwanne gị maọbụ nwanna gị maọbụ onye ọbịa na-achọ ọrụ, ya wụ na aka ịbịanyere ya n'akwụkwọ bụ ihe ga-eme ya enweta ọrụ, maọbụ na funkọlụ nke ị mere ihe ga-enyere ya aka ya wee fụọ ndụ, gị zọchie si na ị gaghị eme ihe dị otu a. Ọkwa mmegide dị ihe ahụ. Ọ bụrụ na onye dị otu a bere Chineke akwa, Chineke ga-ezutekwe n'iwe ọkụ ya wee buo agha. Ya bụ na enwego ka isi hụ onwe gị n'itinye aka n'ụdị omume dị otu a, Chineke na-akpọ gị oku n'ụbọchị taa ka ị nwee ezi nchegharị ma wepụ aka n'ụdị omume dị otu a, ma uche nke Chineke, ma nwee ike bụrụ ezi nwa nke Chukwu. Anyị abịa n'ihe ọgụgụ nke abụọ nke Pọl dị nsọ degara ndị Tesalonika. Pọl wee na-ekene Chineke na okwukwe ha na-egosipụta site n'omume ha na-emeso ndị mmadụ, site n'ezi omume ha na-eme, nke Pọl na onwe ya so na ndị ketara oke na ezi omume ndị Tesalonika, ndị nke ọ kụziri ozi ọma. Pọl wee na-ekele ha ka ha si wee nabata ya, wee gosi ịhụnanya dịka onye ọbịa n'etiti ha. Na omume dị otu a bụ ihe kwesịrị nṅomi, na ọwụ na okwukwe ha na-egosipụta site n'ụdị omume dị otu a, kama ọ na-egosipụta na ha bụ ndị maara Chineke n'eziokwu. Pọl wee na-akọwa na ọ bụkwa sọsọ ya nwa ka ha na-emesi ụdị omume ọma dị otu a, kama omume ọma ha bụ ihe na-akụ ekwe n'ụwa niile na mba niile, na obodo dum anụtago na ndị Tesalonika, ndị nke ya wetara ozi ọma, na-ebizi ezi ndụ, wepụ aka n'imegbu mmadụ, ma na-anabatakwa ndị ọbịa. Anyị a na-ajụzi onwe anyị ajụjụ, kedu ka anyị si anabata ndị ọbịa n'etiti onwe anyị? Anyị ncha bụkwa ndị ọbịa, ọbụla dị ka anyị nwa si nọrọ n'obodo a na-abụghị obodo anyị. Onye ọbụla n'ime anyị n'ebe a ma na ebe a bụ obodo anyị. Ọbụla dị anyị lakwa na ebe anyị kpọrọ na be anyị, ọ bụ nke anyị. Chineke nwe obodo dum, mana o nwere ndị na-awụ ha rigoro, ha chọọ ka ha zọgbuo ndị ọzọ. Ha rigoro n'ubibi, ha chọọ ka ha kwatuo ya, ka ha hapụ inwe onye ọzọ ga-arigote. E nwere ofu enyi m nwoke bịara obodo a ebe afọ ole gara aga. E nwere nwanne papa ya nọ n'obodo a. Ọ kpọchaa ya, dede, enwetara m akwụkwọ, aga m abịa. Ọ sị ya, nsogbu adịghị nwanne m, bịa, ma anyị ga-enyere gị aka. Enyi m nwoke ahụ abịarute n'obodo a, kpọwazie dede n'ekwentị. Ekwentị ya adịghị agazi. Gịnị mere ekwentị ya na-adịghị agazi?
maka ndị na-amaghị m na-akpọ ekwentị selfon ọ dịghị agazi. Gịnị kpatara? maka na dede elele anya na nwata agbagotego echi na mụ na ya bịa hara otu ka m ga-esi nye ohere dị otu a, ọ chọọ ka ọ frustrate ya ihe ọ bụ omume nwa nke Chineke na-eme. Onye gbagote ya enyere nwanne ya ka ya eme gịnị? Ya gbagote. Onye ihe gaziri ya egosi nwanne ya ụzọ. Enyemaka ọ bụla ị ga-enyere nwanne gị, apịchini ya akpachini ya, maka na onweghị onye ma onye ga-enyere ibe ya aka echi, onweghị onye ma onye ga-azọpụta ibe ya echi, onweghị onye ma onye Chineke ga-esi n'aka ya wee zọpụta ọha dum. Ị maghị ihe ọma Chineke ga-esi n'aka onye ahụ mere ọha mmadụ ndị ọzọ ndị nke na-amaghị. Nke na ihe ọma ọbụla ị ga-emere nwanne gị maọbụ nwanna gị, Chineke na-akọwa ya n'ụbọchị taa dịka ụzọ anyị si egosi ịhụnanya anyị nwere ebe mmadụ ibe anyị nọ. Anyị abịazie n'ozi ọma. Ndị ọkaiwu ajụọ Jesu, kedu iwu kacha ibe ya? Jesu Kristi akọwara anyị na iwu nke Chineke na-ekewara ya ụzọ abụọ. Ị ga-ahụ Chineke gị n'anya site n'ezi obi gị na mmụọ gị niile na ume gị niile, wee hụ Chineke gị n'anya. Mana nke abụọ dịkwa ka nke mbụ, na ị ga-ahụ mmadụ ibe gị n'anya dịka isi wee mee gịnị? Hụ onwe gị n'anya. Nke na ile na iwu nke Chukwu dị iri, ọ bụ sọọsọ abụọ n'ime iwu iri ahụ na-ekwu gbasara Chineke. Iwu nke Chukwu nke mbụ na nke abụọ na-akọwa agbata anyị na Chineke, mana site n'iwu nke atọ ruo na nke iri, ọ na-akọwa maka agbata anyị na mmadụ ibe anyị. Ya bụ na Jesu Kristi abịa kọwara anyị na anyị ga-agba mbọ ịhụ mmadụ ibe anyị n'anya. Kedu kwanụ ka anyị si egosi na anyị hụrụ mmadụ ibe anyị n'anya? Ọ bụ site na iguzoro n'ikpe nkwụmọtọ, site n'ime ka ihe rutere mmadụ wee rute ya aka, site n'inyere mmadụ ibe anyị aka, site n'iwetu aka n'ikwutọ mmadụ ibe anyị, site n'ime eso mmadụ ibe anyị ezi omume. Onye hụ nwanne ya nọ na mkpa, o wee nyere ya aka. Ihe onye agụụ na-agụ, iwee nye ihe oriri. Ihe onye oyi na-atụ, iwee nyere ya aka, ka ihe wee gaziere mmadụ dum. Ọ bụrụ na mmadụ dum na-enyere mmadụ dum aka, ụwa anyị bi n'ime ya ga-abụ ebe obibi onye ọbụla ga-enwe aṅụrị wee na-ebi. Ya bụ na ihe ọgụgụ ndị a gụpụtara anyị n'ụbọchị taa na-akụziri anyị ka anyị ga-ezi wee dozie agbata anyị na mmadụ ibe anyị. E nwere ọtụtụ n'ime anyị na-esegasị okwu n'etiti anyị. Ozi ọma nke ụbọchị taa na-akpọ anyị oku maka ịhụnanya. Onye hụrụ n'anya, gị na ya segodo okwu, unu ga-agba mbọ wee dozie. Ọ bụrụ na o nwere ndị kpọgoro asị gbuo n'obi gị na ihe ọ sọrọ mee na ị gaghị agbaghara ha, Chineke na-akpọ gị oku nchegharị n'ụbọchị taa. Wepụ ihe ọbụla bụ ihe ọjọọ nọ gị n'obi ma gosi ndị dị otu a ịhụnanya. Ọ bụrụ ma onwe ndị gbachigoro obi gị na ihe ọ sọrọ mee na onwe enyemaka ọbụla ị ga-enyere ha, Chineke na-asị gị hụ mmadụ ibe gị n'anya ka isi hụ onwe gị n'anya. Ihe ọ pụtara bụ na ihe gị nwa na-agaghị erinwu, enyekwana ya mmadụ ọzọ ka o rie. Akwa ị na-agaghị eyinwu, enyekwana mmadụ ọzọ ka o yie. Maka na ọ bụrụ na ị hụrụ onwe gị n'anya, ihe ahụ dị gị mma kwesịkwara ịdị onye ọzọ mma. Maka na ihe ọtụtụ n'ime anyị na-eme bụ anyị chịkọta ihe anyị na-aga iwufu awufu, anyị sị na nke a dị mma maka ndị a, ha nwawo ndị na-eri ha wee nwụọ, mana anyị nwawo ndị na-eri nke dị mma wee mee gịnị? Wee dị ndụ. Hụ mmadụ ibe gị n'anya, hụ onye agbata obi gị n'anya ka isi mee gịnị? Hụ onwe gị n'anya. Ịhụnanya awụkwana ihe dị ikikere. Ọ wụ imere mmadụ ibe anyị ọgọ. Onye jide nwanne ya rịọ ya, ya emenyere ya. Onye hụ ihe dị mma na-emere ya nụ, ya egosi nwanne ya. Onye hụ ebe nwanne ya na-ata afụfụ, ya enyere ya aka. Ụwa anyị nọ n'ime ya wee bụrụ ebe aṅụrị na ngọzi Chineke ga na-aga. Ya bụ ihe ọgụgụ nke taa na-akpọ anyị oku ka ndụ anyị dịka ke ndị Tesalonika Pọl dị nsọ na-enye Chineke ekene maka ndụ ha, na-ekene Chineke lee ka okwukwe ha si na-egosipụta na omume ha na-eme. O nwekwana uru ọ bara na ụbọchị ụka n'idu ma anyị abịa ebe a bịa nọrọ sị na anyị na-efe Chineke ofufe, mana anyị pụọ hụ mmadụ ibe anyị chọrọ enyemaka, anyị akpachie. Anyị pụọ anyị aga kpọọ mmadụ ibe anyị asị. Anyị pụọ anyị aga nọrọ na-agba akpa nkata ka anyị ga-esi wee memila mmadụ ibe anyị, ka anyị ga-esi wee zọgbuo mmadụ ibe anyị, ka anyị ga-esi wee megide ha, ka anyị ga-esi wee kwatuo ha n'ọnọdụ ha nọ. Omume dị otu a adịghị mma. Onye ọbụla bụ nwa Chineke hụrụ onwe ya n'omume dị otu a, yọọ Chineke ka onye ga-ezi amara ka iwepụ aka n'ụdị omume dị otu a. Maka na nwa Chineke ọbụla
ga-agba mbọ na-egosi ịhụnanya ebe ọbụla ọ nọ site n'ụdị omume anyị na-emeso mmadụ ibe anyị na mgbe ọbụla. Chineke anyị na-ekwukwene n'okwu ihe nọ n'eluigwe, mana onye agbata obi anyị bụ Chineke anyị na-ahụ anya. Ndị tiri egwu na-asị na o nweghị onye ga-elicha onwe ya aka ahapụ ime gịnị ịpụta ya n'elu, maka na anyị mechie ihe dum anyị na-eme n'elu ụwa a, ị ga-achọpụtakwa na anyị nwa chọrọ mmadụ ibe anyị. We all need one another, and unless my bịara tụlie uche chebara ya uche na anyị nwa agaghị ebinwo n'ụwa sọsọ anyị. Ka m jụke na ajụjụ, ọ bụrụ na ị pụta n'ụra one morning, pụta n'ezi, enwe onye ọbụla ị na-ahụ na-agagharị n'ezi, ile anya ndị nebọ gị ụzọ ha gbachiri agbachi, ị pụta n'okporo ụzọ onwe onye ọbụla ị na-ahụ, ọ bụ na egwu agaghị ejide gị. We need one another. Mana mgbe ụfọdụ ọ na-adị anyị ka asị ka ụwa bụrụ sọsọ anyị, ka anyị zọgbuo ndị ọzọ ka ọ bụrụ sọsọ anyị nwa ga-ebi. Omume dị otu a awụ omume nwa nke Chineke. Ịhụnanya dị mkpa n'ebe ụmụ Chineke nọ. Ịhụnanya bụ ihe na-egosipụta okwukwe anyị. Ọ bụrụ ma anyị na-akpọ asị, ọ pụtara na anyị bụ ụmụ nke Ekwensu, mana anyị abụghị ụmụ nke Ekwensu, anyị bụ ụmụ nke Chineke. Ya mere anyị ga na-eme omume dị ka Chineke site n'igosi mmadụ ibe anyị ịhụnanya, na-emere mmadụ ibe anyị ọgọ, na-egosipụta na anyị bụ ndị nke Chineke site na ịnọ na-akwado ibe anyị ka ụwa Chineke kere anyị n'ime ya wee bụrụ ebe obibi nyere mmadụ niile. Ya bụ ka Chineke zitere anyị mmụọ nsọ ya na amara ya ka ọ gbado anyị ume ka anyị were ezi omume na-egosipụta mmadụ ibe anyị, ma sitekwe n'ịhụ mmadụ ibe anyị n'anya na-egosi na anyị bụ ndị kwere na Chineke mgbe dum. Ka Chineke were amara ya gọzie okwu ya n'obi anyị ka ọ bụrụ ihe ga-amịta mkpụrụ ugbu a ma ruo mgbe ebighị ebi site na Kristi onye nwe anyị. Ngwanụ ka anyị kwupụta n'okwukwe anyị ebe Chineke nọ. Ekwe m n'otu Chukwu nna ajọ ike niile, onye mere n'igwe na ala na ihe dum a na-ahụ anya na ndị a na-ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna a mụrụ tupu ụwa tụọ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ ya amụ, emeghị ya eme. Ya na nna bụ otu ihe ha ji bụrụ Chukwu. Onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata. O were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontus Pilate, ọta ahụhụ, ọnwụọ, elie ya. Ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwuo, ọ rọgoro n'eluigwe, nọrọ n'aka nri Nna. Ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye siri na Nna na Nwa pụta, onye a na-esekpuru na-etokọta ya na Nna na Nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik. Ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya bilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ọzọ na-abịa. Amen. Ndị nke m hụrụ n'anya, ka anyị were n'otu obi na ofu mmụọ wee chee n'ihu Chineke ihe ndị na-akpa anyị dịka ezinụlọ nke Chineke gbakọtara ọnụ.
maka ndị niile na-achị achị na nzukọ nsọ Katọlik, ka mmụọ nsọ nke Chineke na-echekwa ha, bịakwa na-anọnyere ha oge niile, ọ kacha oge ha na-akụzi nkụzi nke okwukwe. Maka ndị ogbenye, ndị na-enweghị nne na nna, na ndị ụmụ nwaanyị ajadu, ka Kristi na-anọnyere ezinụlọ ha oge niile, bịakwa gbooro ha ihe niile na-akpagbu ha. maka udo n'ụwa niile, ọkacha ebe niile a na-enwe ọgba aghara, ọgụ na nsogbu dị iche iche, ka udo na ịhụnanya nke Kristi na-abawanye ezinụlọ niile, ka ọkụ nke ìhè ya na-enwu oge niile. Maka anyị niile gbakọrọ ọnụ na Jemisa nke tata, ka anyị were obi dị ọcha na nsọpụrụ hụ Chineke na mmadụ ibe anyị n'anya, dịka Jesu Kristi si kụziere anyị. Maka ndị otu Kristi na ndị ezinụlọ anyị niile nwụrụ anwụ, ọ kacha ndị anyị bụ n'uche ugbu a, ka Kristi were alaeze ya kwụọ ha ụgwọ ọrụ ọma ha niile. Ekene Maria. Anyị ji umeala rịọ gị, o di nwanụ, ka ị nara ekpere na arịrịọ nke anyị butere n'ihu gị, ebube eze gị, ka ị mezuoro anyị karịa ka anyị si rịọ site na Kristi Onyenwe anyị.
rịọwa na ụmụnna m ka jaminunu na-achụpụrụ ihe ga-asọ chukwu nna ji ike niile ịnaranụ. Onye nwe anyị, mee ka anyị jiri obi anyị niile were onyinye ị nyere anyị na-efe gị. Biko were amara gị wụchaa anyị ka anyị wee dị ọcha site n'ihe omimi nke anyị ji agbara gị odibo site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi elu. Ka anyị nye n'ụdị nwenụ Chukwu anyị ekene. Kwesịrị ezi ya bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke jike niile, onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwenu anyị, onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ahụ ọnwụ ebebe, sitekwa na ya kpọbata anyị n'ọkwa dị otito nke anyị ji bụrụ agbụrụ aghọtara aghọta, ndị nchụaja nọ n'ọkwa eze, mba dị nsọ, ndị Chineke nwetara onwe ya, ka anyị bụ ndị siri n'ọchịchị kpọbata na ihe nke gị dị ebube, na-ekwupụta ọrụ aka gị n'ụwa niile. N'ihi nke a anyị na-eso igwe ndị ọma niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-asị:
na ịdị nsọ ezie, o kwesịrị ekwesị otu ihe niile ikere si eto gị site na Kristi Jesu Kristi nwa gị bụ di nwenụ anyị, na site n'ike nke mmụọ nsọ ị na-enye ihe niile ndụ na-edo ha nsọ. Na ndụrụga ndụ niile, ị naghị ahapụ ịkpọkọrọ onwe gị ndị mmadụ ndị ga-achụnyere gị àjà zuru oke bido n'ọwụwa anyanwụ ruo n'ọdịda ya. Anyị ebunye gị onyinye ndị ya o zebra ụwa were umeala na-arịọ gị ka i doo ha nsọ site na mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke nwa gị Jesu Kristi onye nwe anyị, onye nyere anyị iwu ka anyị na-eme emume inye ekele nke a na anyasị mbọsị eduru ya nye n'ọnwụ. O were achịcha nye gị ekene na otito, nyawaa ya, nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m ka a ga-eduru nye maka unu. Etu ahụkwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekene na otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe ebe. A ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Chineke nna, ebe anyị na-echeta ahụhụ nke otu nwa gị jiri gbapụta anyị na mbilite n'ọnwụ ya dị otito na nrọgọrọ n'eluigwe ya, ebe anyị nọkwa na-eche mgbe ọ ga-abịa ọzọ, anyị ewere obi ekene chụnyere gị àjà nke ya dị ndụ, àjà dị nsọ. Anyị arịọ gị ka ị kwesị ilekwasị anya na onyinye nke nzukọ gị, were hụ n'ime ya onye enu ejiri chụọ àjà nke medara gị obi maka njọ. Mee ka anyị bụ ndị na-esi n'ahụ na ọbara nwa gị enweta ndụ jupụta na mmụọ nsọ, were si na ya bụrụ otu ahụ na otu mmụọ na Kristi. Ka Kristi na onwe ya were anyị nye gị dịka onyinye zuru oke mgbe niile, ka anyị were soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, ndị apọstụl na Josef dị nsọ bụ di ya, na ndị egburu egbu n'ihi okwukwe, ndị nsọ gị niile, were keta oke na alaeze eluigwe. Ọ bụ na arịrịọ ha na-arịọ gị mgbe niile ka anyị tụkwasịrị nchekwube. Anyị ji umeala rịọ gị, o zebra ụwa, ka àjà nke a mere ka anyị na-agịdịkwa na mma ọzọ, wetara ụwa niile udo na nzọpụta. Anyị na-arịọ maka nzukọ gị nọ n'ije n'ụwa, maka nwa odibo gị bụ nna anyị Pope Francis na bishọp anyị bụ Nicholas, maka ndị bishọp, ndị ụkọchukwu na ndị ofufe ọta gị niile, na ndị niile Kristi ji ọbara ya wee gbatara gị. Mee ka ha kwụsie ike n'okwukwe na n'ịhụnanya. Nara o zebụla ụwa arịrịọ ndị ezinụlọ gị, ndị kpọkọtara n'ihu gị n'ebe a,
were ebere jikọọ ụmụ gị gbasara n'ụwa niile o nna nwere obiọma. Nabata n'ala eze gị ụmụnna anyị ndị nwụrụ anwụ na ndị niile hapụgoro ụwa a, ndị omume ha sọrọ gị. Anyị chekwubere iru ebe ahụ soro ha biri na-aṅụrị n'otito gị ebe ebe site na Jesu Kristi dị nwere anyị, onye isi na ya enye ụwa ihe ọma niile. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile. Ụmụnna, ka anyị were ekpere nụ onye nzọpụta anyị kụziri anyị were kpọkuo Chukwu Nna. Nna anyị nọ n'eluigwe, otuto dịrị aha gị, ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Nye anyị nri tata, ekwena ka anyị kwe n'ọrụ anyị, azọpụta anyị n'aka. Zọpụta anyị, anyị na-arịọ gị ihe oze bụrụ ụwa na ajọ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile. Anyị ewere gbanaha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwala anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe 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 ebe. Udo nke osise bụrụ ụwa dịrị unu mgbe niile. Leenụ nwa atụrụ nke Chukwu, lee onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma, bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke.
ka anyị rịọ ha arịrịọ. Dị nwenụ, biko mee ka anyị na-aga n'ihu site na ịnata oriri nsọ ugboro ugboro, ka anyị site na enyemaka anyị na-enweta n'ihe nke ụwa were mata ihe nke eluigwe site na Kristi dị nwana anyị.
Otodili Jesu, onye jisie ike, onye gbakọta ghara, ekene m unu nchedalụnụ. Okwu anyị buru ibu. Unu fụ tata na anyị bidokwa na procession. Ị nwere ike iweta your own items. Mana ndị nke anyị na-enye from ụnụ ụka ka dị good on hold. So ịma na a na-eri anene n'afọ. So anyị ebidokwa na nwayọọ nwayọọ. Mana biko, fada mụ na ya kpara during the week maka onye nke a mere nke tata mere Thanksgiving. Ọ bụrụ na ị chọọ biko gwa m n'oge, ị bịanite ụka n'oge, ewere m hazie ihe niile otu ọ ya esi dị. Ma mmadụ one enidi social distancing na mgbagote ebe a ama ndịzi nne too much otu anyị si emebie before, otu anyị si wee bido tata nke a bụ mbido. So onye ọwụna unu eme ka mmara n'oge ka anyị hazie ya ọfụma nwayọọ nwayọọ anyị wee nwee ike na-akọmpụrụ ya. Ọwụkwa maka anyị nwa m otu anyị si eme na ọ maka ndị ọcha nwere ike bịa nyokwu anyị one day kata ogologo akụkọ. So ka anyị nwee ike na-efolo ihe ndị ọcha gwara anyị mee. N'izu gara aga anyị mere ihe ndị oyibo na-akpọ Zoom meeting. So ndị isi anyị mana ndị nwoke ma ndị nwaanyị si nkene ụnụ ma ka ha rabụ ndị kọlụrụ in maka nzukọ anwa. Nzukọ anyị gara ọfụma. Anyị tụnyere ụmụ ihe dị iche iche. Enwere summary m fụrụ etinye na our forum, mana iji wee dọtụnwo ya metụ nwa obere ofu mkpụrụ ihe nwa obere aka nke gbasara ị na-abịa ụka. Ọ bụrụ na abịarute n'ime ụlọ ụka tie mmọnwụ ahụ ama ntipu etipu, ihe ọ pụtara bụ ikpuru ihe a ndị bekee na-akpọ mask, ikpuchie ya wit imi gị, kpuchie imi gị na ọnọdụ the same time. Ịbịabe nata olili nsọ otu a ka ọ ya adị. Enwere onye m jekwutere si ya dọlitie, ọ dị otu a si ya dọlitie etinye n'imi. Ọ maka nzukọ anyị anwa kpatara m ji bịakwute gị si gị tinye n'imi ọfụma otu a. Ebe a ka ọ ya adị from the time you go out, you step into the church up until the time you leave the church. Why do we have to do it this way? We have a lot of old men and women in the church here. They are particularly susceptible to this disease. If one person drops from this church, ukabasa. So I get a hiagana bananya for 9 years. The case where I see only ike may add not comfortable, but I'm Messiah. The benefit outweighs the discomfort. So please, from the beginning of the Mass to the end of the Mass, your mask must cover your mouth and your nostrils perfectly covered. Ihe ọzọ sikwa na nzukọ ahụ anyị jere pụta awụrụ gbasara akwụkwọ nke onye isi ụlọ ụka anyị dere. Ya ma akwụkwọ anaghị ego ya. Onye isi anyị nwa bụ ndị kọmiti nọ na Nyama book launch. Onye isi anyị bụ nze malaki amagwana mana nke a bụ nze ọfụ nze nke makana m obi. Nze nke makana m obi ọ sị m na obi juru ya afọ dịka unu si agba mbọ na-ego Nyama akwụkwọ. Akwụkwọ a bụ ihe a na-ego for posterity. Like I keep saying every time, sometimes I speak a little bit English so that the little kids, if they hear me, they can ask their parents what's going on about this book. Get one for me. It is for posterity. You can keep it in your library, and these children and their children will have a reference point. Basalotu aina ikpere Chineke si welo nwe relationship. Basakwala ihe ndị ụka
prosperity preachers and so many things dị n'ihe anwa ọ ga-awụ onye n'elu anya ọsọ ọkọ na-akpụ ure anya uhie akọ na ya. Nke ọzọ mere nụ bụ na oge nzukọ ahụ na-aga anyị chọpụtara na nke anyị na-akpọ hard copy na ọgwụrụ agwụ. So if you must have the hard copy, please exercise a little bit of patience because it is being reordered now, so you can get your hard copy. Because we still have an abundance of the soft copies. The content would be the same. So, nze kemakọrọ ngwa esi mụ ya ọnụ onye na-ego ya ma na nke dị kịta ahụ soft copy, ya ma na ihe dị n'ime hard copy ya dị n'ime soft copy, so si golie the same way. Mana ọ bụzikwe na ị nwere ndidi iche maka hard copy ịkwụ ụgwọ ichelu ọma nta aka nwantịntị gị ka ọ ya ewe inweta your hard copy. So okpe ekene for ọnụnwa. Then ọ bụrụ na ịgụ akwụkwọ a by way of pledge, ayọrọ biko ka ị nwee ike kwụọ that pledge n'aka Austin. Ịkwụkwa anya ma pledge ụfọdụ iwere akwụkwọ dọkịta nke onye na-emedere ya si ka mme ka ụnụ mara ọ bụrụ na iso na ndị enyere ya afa ịbịa were akwụkwọ ịbịa ha were nke gị, then ya ma na-ebugharịzi n'elu, especially kama izi ozi ma ọ bụrụ na ya dị ụka, ọ bụrụ na ịbịa ha were ya then obujezie ya na ọfisi fada, then imekizie time gazie ebe ahụ gaa were ya. Ofu onye n'ime anyị onye anyị ma ọfụma bụ Jọji Mụọka, ọ na-eje ozi n'ụlọ ụka ebe a oge ncha, ọ na-ejekwa tata, mana nke mere nụ bụ na nwanne ya nwaanyị dapụrụ wee nwụrụ. So si ka m ya ọnụ ka ọnụ lote ya ezinụlọ ya na mkpụrụ obi nwanne ya nwaanyị nwụrụ anwụ na ekpere. Ụnụ makwa na Jọji Mụọka bụkwa sister in law mbụ lọlọ Akụjụọ. Ka unu na-eberuru Jọji na-eberukwara sister in law ya bịkwa sọ ofu in law anwa. So ọ bụrụ na ị chọrọ ịkpọ Jọji Mụọka n'igwe, akara igwe ya bụ 718-316-1727 316-1727-347. I mean 718. Ọ bụrụ Dorothy Akụjụọ, lọlọ Dorothy Akụjụọ ka ị chọrọ ịkpọ, akara igwe ya bụ 917-834-6213 917-834-6213. Thank you. N'ikpeazụzi, enwere ndị merụ birthday n'izu gara aga wee ruo tata. Ọ bụrụ na enwere ndị a unu pụta unu rie nne unu anọrị na social distancing information ka fada gọzie unu. Ndị merụ birthday
ana m ekele mmadụ niile ndị soro anyị na jamisa nke ụbọchị taa, na-ayọ ka Chineke na-echekwa unu niile otu o si duo anyị n'izuụka gara aga, ka o dukwa anyị n'izuụka nke a n'ụzọ pụrụ iche, ka anyị niile na-echetakwa n'obodo anyị bụ Naịjirịa na ekpere ka Chineke nwee ike were ọnọdụ ka ihe wee gaziere ụmụ anyị na ụmụ anyị, ka ala anyị wee jụọ oyi ma ikpe nkwụmọtọ wee kwụrụkwa, ebe udo na ịhụnanya ga na-achị. Ya bụ ka Chineke gọzie unu n'izuụka na-abịa abịa, anyị ga-ahụkwa wee gbakọta ọnụ ebe a kene Chineke maka obiọma ya. Udo dịrị unu. Lete n'ihu. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu jike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Misa agwụsigo, lawa n'udo.